Igbo, ekele m unu ọlọlọ Nneka Chibueze na-ekwe anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Ihe m jiri bịa kịta bụ ka m kpọọ ndị Igbo anyị na Krismas erube ka anyị ga-alụ ụlọ. Ụfọdụ ndị Igbo na-agba ọsọ asị na a na-egbutisi ndị mmadụ n'ụlọ. Anyị na-edere ịla hazie ụlọ chụpụ ndị na-egbuchisi anyị n'ụlọ. Anyị na-edere iji otu olu jikọọ aka ọnụ chụpụ ihe dagidere anyị. Na anyị agaghị ejikwa n'ụjọ daa na-enwe n'elu. Ndị nna nna anyị ha abụdo ndị ụjọ, ha ejighị ụjọ biri. Ihe a na-eme n'obodo awakpo obodo akwụ ka dike difendị onwe ha. Anyị ahụgo na ihe na-eme n'ala Igbo ka m nyụ na analysis of ihe na-eme n'ala Igbo. Ọ bụrụ na ọ na-ama ihe na-eme n'ala Igbo na ọ na-ele anya ụlọ bụrụ ndị Igbo leruo n'anya lema n'anya gema na m ntị. Ụlọ le anya ụlọ ga-ahụ na South West region na ụsọ ebe e nwere peace. Bandit anọ na South West. Ọ bụrụ na president anyị nwere ike ime enwe peace na South West, why can't he extend same? Ọ nọ mana ndị South West nwekwa ndị ike ya kpọọ ihe akpọrọ girigiri nwekwa ha na-eme ya. Ọ bịa ha ka a mụtara ya gburu ịgba ihe ọkụ ha bụ ndị nwere ụmụ okorobịa na-emebisi ihe na-enye nsogbu. Mana South West, even Lagos dị peaceful with ndị agboro niile juru na ya, ndị court niile juru na ya. Mana ala Igbo ihe eji mara even ịkwọ ya laa n'ụlọ, e nwere some boys mana ịkwọ ya laa n'ụlọ ugbu a bifo daa n'obodo ilere anya gaa ahụkwana ndị ihu ha dịka ndị na-eme ihe a. So ka m kọrọ na ihe na-eme ọ bụrụ na ọ na-amaghị ihe na-eme na president anyị to him enweghị gbasara Nigeria, all depends on building Southwest economy. And ịma ndị a na-ebelieve na ha nwere ike iche eche build nke ha, a ga-akwatu nke onye ọzọ, ha agaghị ekwu ya otu ha si believe ya ndị onye ha na-eme. So this insecurity hụ agha kasị ịla anyị na ka bụ ọkwa take over government achịkwa Southwest. Isi before ị na-abata pụta ihe anyị ga na-ahụ polisi isi Lagos na ị nwere ike ịgba ruo ya almost tape no do say before they have police checkpoint o mana crime anọ na no army mana crime anọ na Igbo we la Igbo if na-aga na Lagos a ị na-aga na Lagos a moto mmebie if I go there anyị nwere ike ịhụ 10 rough looking young men ị ga-agba n'okirikiri if say ha dị aka na moto nke kwụ ụgwọ ị ga-akwụ ụgwọ aka ere ihe ọ naghị eme n'ala Igbo. Anyị agbala nkịta omume ọjọọ nọ n'obodo a na-ebula ya n'ụlọ na were ya na-agwarịrị ezigbo omume ndị Igbo anyị nwere. Were je nwa wee confusion pega n'ime anyị na-alụgbusi onwe anyị. Ha adịla asị anyị na-ebi udo. Lagos ejula ihe a na-rent flat na Lagos now, 3 bedroom flat na Lagos, 2 bedroom flat na Lagos now 3 million 3.5. In choice some areas like Bagada ndị mekwe maka island ime onye Bagada Antonio Okota. Then only 3 bedroom 4 million 4.5. Why? High demand. That means a lot of population may troop into Lagos. Why? Ihe na-aghọta ahụ na ka a na-eme ihe a na-agbarisi na-emebisiri anyị ihe were anyị pop na-enye anyị excuse anyị pop pụtara chi na-emepe anyị anya to this thing. Ha were media ya sacha were anyị pop were eji aka ha were bịa federal might na fund ụnọ na-ajụdịkwa onwe ndị Igbo. Let us assume na pop nọ ndị a na-ekpotezi n'ala Igbo ele ọrụ ha sometimes mbekata ihe ndị mmadụ na-ekwu ọ na-agbakasị n'isi. N'ala Igbo nwere onwe ya dịrị onwe ya peaceful. Federal government decide ya wụbata ndị amị. Ozugbo wụbatara ndị amị ebe na-enwere ọkụ anyị nọ under siege. Pụta na nga ndị amị gị n'otu aka nye enweghị ihe na-eme ndị Igbo anyị ekwudo okwu. Nna m bịarakwa na nga na-atara anyị ahụhụ because that boy came from a poor home. Ọ bi na UK. Ọ nwekwa ike relax balance otu ahụ balance na America na-arụrụ onwe ya ọrụ. But ọ bụrụ ihe na-eme nke anyị niile hụrụ pụtazie aka akpara ya. Onye ụfọdụ ndị na-ekwu ihe na-eme n'ala Igbo nọ na palọ ya na-ekwu ihe na-eme na Anambra, na-ekwu ihe na-eme n'Enugu, na-ekwu ihe na-eme n'Imo. Ndị iro si n'okpuru wụbata onye ọma ihe ha mege a na-eme ihe a na-eme ndị mmadụ a na-apụsịsị onye na ọpịa akpa ya pụ onye na ọpịa akpa ebe ka a na-aga Lagos, Ogun steeti Ekiti ebe dị secured. Ihe kpatara na ndị amị anọdụ na South West nwadị ebe ị ga-aga hụ ndị amị n'ihe ndị amị gwa nna m ka mgbe 3 years afọ ụbata ndị amị na-asa na-asị ya hapụ ọdịrị me hapụ ọdịrị eleghị ha metepebere eleghị ndị onye amị mebere arrest ndị kidnapụ onye amị akpọta erikike onye ndị amị akpọpụta mmadụ try ya na ị na-alụ ụgbọ na ndị akpọsa business center making life so miserable. Business people before do isi Enugu ịsọ Ọnịcha ruo Enugu ị ga-aga nwa na nwa gị ga-entere asọ nwa onye ha ga-emove business ya
From Imo to from Onitsha to Owerri 1 hour. You get 4 hours. So why is that? The make sure what is actually affecting us. Now because I pop in like that how the problem. So the problem will not be solved. The problem when the federal government now sponsor this insecurity. So that but no population may develop. Economy and economy may grow. I am Lagos is the fastest economy on whose accounts. On the account of Southeast region, on the account of Middle Belt, on the account of the North, on the account of Midwest, on the account of South. Lagos to Juba, move to the state. Makahama. Now, move in an area settled down. On a difficult when you're able. They know. So, such a land only well, and I could bring what I get to what John Zaka will care, what John Zaka will care, what John Zaka. And I'm a Igbo. Okay, just one man in diaspora. Can you ban more? Chukwu onye onye ọbụla ti ọrụ tube mkpụsị release Nnamdi Kanu. Onye ọbụla bụ onye Igbo. Let's assume na Nnamdi Kanu wo terrorist otu nwa no nshewuru. Ene no chechi jail nya no ku no lo. Then jail zo onye gburu egbu 20 years. Jail say ya no life imprisonment. Is it not enough for you as only Igbo chi yonu? And look at a web try picture of Ndi Dara Konyele. A web try picture of Gulag. Uno chest una asari na so no do me employ o so no do ko batanda na Anambra so no do batanda Anambra mo na get into disagreements how put them mo grandi mo na get disagreements so in order to come how dey ko ha ko asari bu ya ha maka ko mo bu ya ka ejide re lotato nke bu nke wale ka ha me ka ha chi ilu ya pata go bu e po ha na asari me po no ko na gba tulum bu this president na no chef ole no upon na tell a load of skull and skeleton ya butere ha n'ụmụ ndị ogburu egbu ya na-eme eburu ozu ya ọ na-anya anụ ya eziokwu niile ndị Igbo onye ọbụla pụtara again IPOB asụkwa ha nwa wụrụ ego kwụọ ndị Igbo maka ha kwuru ya ekwu onye ọbụla kwuru biko kpọta ụmụ ụmụnna ha kpọọ obodo ha chịka amapụ ha n'iwu ka anyị megoro ndị anyị na-aya ndị niile awụ ndị Igbo akwụrụ ụgwọ na-ekwu okwu a Orole mgbe anyị ga-agbakọ tie ọnụ tinye aka ebe ọbụla ị nọ faya onye ọbụla ị pụta kwụ ya bịa prove ya jụrụ na onye a few questions na asarị dịka bọs na ya jidela load blue skeleton ọkwa ya kwụọ mme kwuru bụ federal government ọnwa ọnụ dị ya na onye na anya nọ na eyi asarị sọ ebe ya chere nche n'ebe enyo dị security ya ndị ụmụnne anyị ọnụ na-apụta na-eme na analysis a ndị ahụ asa akwụ ụgwọ federal gọọmenti asị enwe ndị Igbo ebiri ego so that ndị Igbo na-ekwu ọnụ ndị Igbo na-ekwu bịa na nke Soludo na-ekwu nwụna Soludo so na ndị kpọtara ndị bịa gbuo egbu dọrọ akụ na so na ndị kpọtara ndị bịa gbuo mmadụ asarị ekwuru ya Soludo challenge ela asarị si ya na ọ bụ asị hope ụzọ dị mmụọ challenge ela asarị si ya na ọ bụ asị ịkpa okeji azụ challenge gị asarị si ya na ọ bụ asị Igbo ihe na-emezikwa n'ụmụ so ihe na-agwa ụlọ na ihe enwe na-eme n'ala Igbo wụọ a na-etinye ụjọ ka ndị mmadụ na-ebubata na Southwest so ihe na-agwa ụlọ ndị be anyị bụ na onye aghọgburu ka a gbara ndewo